ụmụ Igbo onye mụ na ya na-aba bụ the founder of Igbo Youth Movement. O nwere ife ọ chọrọ ịgwa ụmụ Igbo gbasara case Chisom and the Honorable Chinedu Oga. So ịma ha agago Ebonyi State gbasara this case. So I trying from him ka anyị mara onere case si wee nọrọ for now. Igbo bụ Igbo ekene m unu. IYM Onurube nwanne agba n'ọsọ. Igbo Youth Movement all over the world. Ọmụawụ the leader and the founder. Ezigbo afa m wụ Ifeanyi Chukwuma Ozobi, mana ihe eji mara m online bụ Justice Ozobi. Ọ ihe eji mara both my handle online. So ụmụ Igbo, anyị bụ ndị otu IYM Igbo Youth Movement gara na nke Chisom achọ. Anyị gara na the community ịga mee nchọpụta, ime investigation, maka na anyị ada nọ na hearsay, anyị ada nọ na asịrị. Anyị ji aka anyị sị ka anyị ga mata ihe na-ese, ma mara ka anyị ga-esi wee kwọ nyawa bụ onye ukwu wara. Dịka ndị Igbo si ekwu okwu, ndị Igbo so Onurube nwanne agba n'ọsọ. Anyị wee sị that na ihe gbasara Chisom achọ emetụtara anyị n'obi too much. Na ndị Ebonyi State enyekarịa report concerning Chisom achọ ya na ihe gbasara ya na Edu Oga. Anyị wee sị ka anyị je mara ihe na-ese. First of all, before anyị agaba Ebonyi State na Ikwo, abịa na Ikwo obodo anyị ga Etem village. So before anyị agaba, anyị buru ụzọ contact the General King, because we discovered na enwere General King. Then wekwezie the king of the community bụ be Chisom achọ. But we first of all contacted the king, the General King of that community, bụ ya na anyị na-abịa, which anyị nyere almost 2 weeks information. And we try to reach him as time goes on to make sure na anyị in close contact before I gaba Ikwo. But it was unfortunate, before I gaba, the day before I was going there, I gbakwara igwe si na anyị na-abịa ọsị anyị bịaba. Then I gathered my people, we went there. Ka anyị lụrụ mụ na ndị coordinators ibe m, I run a compound igwe. Ọ bụ na igwe anọrọ, and I was like, na-eche m na anyị gwara igwe na anyị na-abịa, ịghọta the thing. So anyị kpọzi igwe na phone, gwa ya na anyị nọkwa na compound ya na Ikwo. Igwe si na ya nwere an emergency ozugbo. In short, na ya gaba na nke governor. So I said no problem. So what next? Na anyị si all the way from far place wee bịa. Mụ nwa personally si Anambra State. Other of my connector, ụfọdụ si Enugu, ụfọdụ si Abia, ụfọdụ si Imo. Very very far places wee bịa njem a. Nsi agịnị ka ịchọ ka anyị mee? Ọ sị n'ihe dị ebe anyị appointment next time. I say mba, na anyị si na ha arụ ọrụ. This is our youth. None the youth bịara nyawa bihe. Even in the Ebonyi State, so when you have to give the youth audience, not the Nachibiya. Or Sanya when you were getting Kaya Mekwania, I said, Ayamaro. You got to go, Ayamaro, or Maraki is when you can mass, a one or call to a phone. I watch as or pick or metro watch as well one near the devil. I need a baby Chisom because I got you the Sana. Naibia Chan and King, I get a baby Chisomfa. He just confirm me. You go see and I go ahead of the I get a baby Chisom. That investigation. So we took permission from the king before Anyabai made the village. Man, we find out that now we're Igwe Chisom farm, and I won't go autonomous. Therefore, because of I won't go autonomous, I see Kaiga Bugoduzo. Funya wa Igwe Chisom farm before I carry on with our investigation. And I called the Igwe Wesia, where the general Igwe Wesia, and you will write Igafu Igwe Chisom farm in particular. Or some because Igwe Chisom farm, so you're government house. Yana about to Kueba, no Chebeya to Kita. No need of Anyuma Egaba. And all the youth leader no where people go. The youth leader of the community, and all their way that we are coming. All of them we are away. So Sonyana they are away because I would like to say everything the way it is. Buchile Doga, because we didn't inform him personally, right? So I am very informed. That was big way because he is for investigation. And Chile Doga only one issue with Chisom. And whatever you go try and much carry necessary investigation here. Na ko no kuna sere mmadụ na mmadụ he need a card general investigation we mara ebe ga kwuna ya nwa bụ. Yes, therefore anya gwọrọ Chinedu Oga na anyị na-abịa, but after ka the thing no bịa nweze ka ọ dịbara anyị na ndị igwe obodo ahụ, anyị wee sị okay ebe ọ bụ na osigo na wee dị that na anyị ga-ejebezi investigation ebe ọ bụ na the two kings anyị gwara anyị na-abịa with the community youth leader anyị gwara anyị na-abịa adnal available na anyị ga-ejizi aka anyị jebe na nke Chinedu Oga because na anyị na nke first igwe bụ the general king ha. One of the sons never agwara ihe niile na-eme n'obodo ahụ. Si anyị nekwe even na ndị igwe na-atụkwa egwu. Yes, I will say it on air that na ndị igwe fa na-atụ the man egwu.
therefore I say Bob not do now. Can you carry the investigation after the way guy go ahead or the I carry investigation? So we have to start our investigation following the thing we go line. But now we go in assurance why not Chile dog and in town because of the celebration of Christmas and on Yoli. And Chile dog and himself not in town. And say Bob na Chile dog and in town, no problem. We will also visit his home. How happy na kanya biara bia me unnecessary something na be fa na Chile dog ga fukwazi ndai nwa no wan ibu aja bela ogu anya bela na mmadu inwe issue ihe mmadụ bụ kudochia na ala Igbo oye anyị do be interested in ya no matter onye so gị bụ ihe anyị chọrọ kudochia na ala Igbo so ụmụnne m anyị wee jebezie na nyanwa bụ obodo Chisom moto bụ anyị wee gaba anyị know the place we found out that na Chile dog na we no in town because na ka anyị gbafeta ndị mmadụ gwara anyị sị na ebe a compound Chile dog anyị agba break tis na be Chile dog. So when we are going there, when somebody I see from gate after the person for I can see from of nine abia. And you can tell the person what's an IBB for Chile dog, how are we going about it? So sorry, okay, so but it was unfortunate. I bear quack on a gate man put an chan, who are in chan, meche gate. We have to knock on that gate again. I man hear the problem. The gate man come out and say no gear warrior, you need the refanya. I was in my bunda before I try to plan on which you get for. That means now man on now. I want to get information on Igbo Youth movement in my town. For the statement of that. Okay, yes. No idea that I want to. Yes. So, but whether anyone man or not, they would have given us audience at least. And it's okay, no problem, no issues. And you bunye moto, Papa made the village. Kai weekend, EJUS, Wasarachi so much. I'm not familiar. But my brother, it was unfortunate. Makana kai nunu be Chisomo gafa be Chisomo acho himself even close door neighbor nebe Chisom neighbors onwolo ha chene kweta na ha mo ebu Chisom. It was very unfortunate. Even we try every possible I bata na afia na ajuma ndị mmadụ biko na anyị na-achọ be the boy emela arrest na enwere anyị dabịa for na ya chọrọ bụ ịma bụ ihe na-ese na anyị chọrọ gather the information ka anyị mara ihe na-ese enwere nọ na the village n'Ikwo Item ka na akpafa enwere na the village pụta nya mo ebu Chisom. Do you know that na anyị jukatara one boy wee tụọla anya aka si anyị na aga kweso anyị mana anyị na-ebe ni ọ na-atụ ụjọ anyị wee gaba wee lo the place ka anyị ru the place gwa ha ndị anyị gwa ha the aim anyị ji wee bịa gwazie ha that na anyị chọrọ ịma ihe na-ese ebe niile daa jụụ anyị sịfa nke unu nene na esi so n'anya asị na ọbụ Chisom bi ya achụgharị I say hey, nke unu nene ezi so n'anya unu agaghị eme anyị welcome asị anyị welcome before the women gathered ndị ụmụ nwaanyị nọ there wee gather plus those boys anyị forever ha wee gather I wee gbabazie ha John kọwaa na anyị ihe na-ese ebe a bụ be Chisom first ekwetebere anyị n'ebe a bụ be Chisom aka na-agwa anyị na ebe a bụ maternal home ya anyị sị ọ na-abụ maternal home ebe ndị mmadụ na-agwa anyị n'ebe a ka be the boy dị ọ na ndị mmadụ amaghazị ebe bụ maternal home na ebe bụ asị na Chisom bụzo mma nnukwu ya ka obi that is how I na-apedo ha anya to the extent that na the coordinator of Ebonyi State the movement of IYM coordinator fa wobeziri iwe the same coordinator na persuade all this why na asị ka anyị bịa Ebonyi State for investigation wobeziri iwe si na ya mara na aka ndị be ha si eme anyị wee sị you people adịwere brave enough ịgwa anyị na ebe nwa unu nọ na-ejikwa nwa unu eji ọ na nwa unu mere otu onye ha ekwela ekwu ihe na-eme so anyị si ọgbụgba ha ọjọọ ha na hide from even camera ha chọrọ ka every video tefa yes so but we insist na agba ha ọjọọ ka anyị mara because anyị ga abịacha Ebonyi State we started our journey ebe 7 o'clock a.m. n'ụtụtụ na locate the village around 4 o'clock nke abalị anyị na-agwa that we cannot come this place in vain all through that na ndị Igwe ha gbara ọsọ fine and good mana unu nwa na onwe unu ga-enwerịrị what to say so ụmụnne m it happens that na after ka anyị mebere investigation gbaba ha ọjọọ na onwe ka anyị si wetụrụ eziokwu ha wee kọwara anyị na ihe dị dị bụ that na ha mara where part of Chisom mana ha ga-akpọ senior brother Chisom na phone based on ọnọhọ that day I bịara ka akpọ ya na phone ka anyị na-akwuo so I told one of my coordinators who Anambra State coordinator say ngwa pick the number call the senior brother of Chisom ka anyị mara whereabouts of that boy I kpọ ya na phone we and I and everything ihe izu obu ụzọ gwa anyị na ya amaghị onye bụ Chisom nwanne Chisom na-ekwu ife a ụmụ Igbo the thing nọ na video anyị ga-aga mee I have the evidences ọ gwa anyị na phone call ya mara onye bụ Chisom mana ya chi ịgwa anyị bụ that na Chisom bụ nwanne ya mana kịta na ya amaghị onye ọ bụ ona ka o si through the statement I say what are you saying are you the direct brother of this boy or not ọ sị ya direct brother mana ya amaghị onye ọ bụ
na Chisom agwara ya weje mebe Eduoga criticism online. For that reason ya amaghị onye ọ bụ ebe ọ na-agwa ha onye nwa ọ bụ na ọgwa anya nwa na Chineduoga bụ bozie even nke ọbara anyị na o mere ka ya na empowerment na ya so na one of the beneficiaries of empowerment o mere. The empowerment a na-agwakwa gị bicycle na machine ekere na village. Yes, onye the empowerment ọ na-asị na ya so na beneficiary of it, and na ya ji nọmba Chineduoga na o kwesịrị ibu ụzọ bịa gwa anya nwa. Are you getting my point? No, kwesịrị ibu ụzọ bịa gwa anya nwa before o criticize Chineduoga na internet. I will say okay na ya nọ na ihe ikwu. Then I were nọmba mbụ senior brother ka anyị na-agwa isi ka anyị were nọmba gị so that anyị were nọmba gị anyị na-aga na-akpa ka anyị magodiri well part of that boy. Ọsọ anyị na anyị were nọmba wee pụọ na anyị kpọọ ya na ya agaghị pik kọl ọzọ a na-enwere ntị mgbasa Chisom ya gwa anyị sị ọka nwanne gị nwuzie na ọmata ihe ọsọ ya bụ ka nwanne gị mere. Are you getting my point? Ihe ọ bụla ọsọ ya bụrụ asị ọsọ na-egbughị mmadụ at least kwuo ebe nwanne gị nọ ka anyị mara ihe na-ese. Ọsọ ya bụrụ onye a chọrọ Chineduoga okwu bụrụ Chineduoga chọrọ nya okwu ihe anyị bịara fọ ndozi ọlịa. Gwa anyị were about that boy eji na prison ọ nọ na cell ọ nọ kwindo unu egbughị egbu gwa na anyị ọ sị ya enweghị nye ọda tinye ga gwa anyị karịkwa nke ya kwu ọkọtọ fon Igbo bụ Igbo anyị nwa wee natabazie on our way coming back we off the camera because na ifukwa ndị mmadụ na-atụ kamera anyị ụjọ. I bido investigation mebezie massive investigation ndị mmadụ ekwere ekwu okwu but one little boy later told us something. The little boy anyị gosighị ihu ya for security purpose maka anyị chọpụtara na that village na-atụ the man egwu. The whole village na-atụ the man egwu. Yes, look at what happened to that lawyer now according to the information I wetara, and because na onye gwara anyị na-enwe lawyer akpọchiri mamkpa onye ha and ma the person gwara anyị that na-enwere lawyer nọ na the village kuritere so why egeji ekpu the boy kpochie akpụrụkwa lawyer kpochie even abroad of the lawyer so many people under detention according to the information I wetara the village. My brother, the whole village na to Chineduoga egwu. That's just the thing. Because na ebe mmadụ nwere ike close door mmadụ na ebe onya nwere ike isi ụsọsi anyị na-asị ya bụ gosi anyị just roll anya aka be this boy na-akpọ Chisom o nwere emewulie even moto anyị anyị park n'ihu be the man ọsọ anyị ka anyị burugodu moto pụọ n'ihu bie ka ha pesa na bie ka anyị park moto ga bịa. That statement alone bụ ihe bịa reverse my memory nwee sị mba na obodo adịrọ safe because if they can be afraid of one man to talk, which means that now even court chọgodi investigation and one lawyer gap because according to the information I gather ikwu okwu too much will be killed, ikwu okwu too much will be kidnapped. Onwere onye chọrọ iji si ewere zere mgbọ so gwana ka isi weje n'ikwu one small boy yeah that small boy be here kọrọ everything gwa anyị that na onye ọbụla kwuru okwu na village a the person will go down either na kidnapụrụ gị either na egburu gị because mmekwu eke o so egwu anyị maka investigation ka je either na kidnap gị either na egburu gị or either na police akpụrụ gị. And the case of Chisom abụrụ example because that now na mmadụ criticize gị no matter ihe ọsọ ya bụrụ mana enwe one thing na-ekwu na this case ihe na-ekwu bụ ọ bụrụ that ihe Chisom na-ekwu the wrong or na ihe ọ na-ekwu abụrụ eziokwu ihe a bụ Chineduoga si from the same village the same community unu nwere igwe nwe ụmụnna nwe ihe niile ndị Igbo ajụọ m unu na anyị Igbo anyị ọkwa anyị na-ebu ụzọ edozi okwu n'ama tupu anyị pụba ilo ọ ka anyị si eme na n'Igbo ọ bụrụ na ihe Chisom na-ekwu n'eziokwu the wrong ọlụ ihe ha ga-eme bụ akpọpụta ya Chisom bụ obere nwa even I heard that the boy bụ an orphan onwelo nne yes onye ya na Bobby wu the grandmother and the grandmother anụ na-emere attack o kwesịrị ekwesị the grandmother emere the grandmother attack the little boy wee voice gbazie out wee kata obi do so brave voice out ya na-eme community and orphan nwe na-asị ọ bụ na that orphan bụ Chisom achọ nwere ajọ ihe o mere eziokwu obodo chọpụta na o mere ajọ ihe megide Chineduoga bụ onye obodo niile na kwanyere ugwu. Chineduoga wu an elderly person ka ọ ya mụ this little boy a na-ekwu okwu ya ọ ga-akpọpụta nwunye n'obodo apịa anyị ụtarị na ọka eme ihe ọrịa ụmụnna treated the fuck up is a little boy bụrụkwa na ọfa sef nwụkwụrụ n'okwu ụmụnna ka ha do the case of that small boy ọ bụ na ọ dị wrong mana iji gosi gị that na there is fire on the mountain. That's the reason why anyị nwa bụsi Igbo Youth were ekwu okwu si kpọpụtara ya anyị weda ọ nwụrụ anwụ ọ dị ndụ maka na ọ bụ na ha ga-emewe ihe ahụ na the community o show that ihe the boy na-ekwu the right. Yes, ọ bụ na the community achọrọ ikwu okwu ya today say that na ndị Igbo ha na-agbakwu m ọsọ o gosi that na ha enweghị mmadụ o gosi ihe the boy na-ekwu the right therefore si kpọpụtara ya anyị onye a ka anyị nwa bụ Igbo Youth ji wee tinye aka na ya so mana ebe okwu jedebe dịka isi ju na mbụ
maka ịjụ na m sị m ka ebe okwu jedebe, right? Yes. Ebe okwu jedebe na bụ na anyị na-achọ ịma ka anyị ga-esi reach out to Akụ Zion, maka na anyị nọ na Akụ Zion oleji. Ịma na Akụ Zion bụ onye Ebonyi steeti. Anyị nọ na ka ihe bidotere that na Akụ Zion till on na nyawa bụ okwu. I so much respect Akụ Zion. Yes, because I've known him very, very well as somebody now defended the poor, right? So when somebody like Akụ Zion till aka na nyawa bụ Igbo youth pipe go low. Anyị marụgoro ebe Akụ jedebe. Ọ na-abụrụzikwa na okwu akarịbago Akụ. Anyị nọ nwa ya tinye ahụ na ya. Mana whether okwu akarịla Akụ Zion or not, anyị nwa bụ Igbo youth adịghị involve na adịghị involve. Maka na ihe metụtara ofu onye metụtara anyị niile. And ihe anyị nọ bụ anyị bụ the voice of the voiceless. Anyị si emegidezine ndị Igbo, onye ọbụla bụ onye Igbo n'ala Igbo a si emegidezine, maka na anyị agaghị hapụ be nna anyị gbaga ebe ọzọ. Therefore anyị nwa bụ the youth chọrọ ịma ebe Akụ Zion jedebe. Yes, if possible, anyị ga-eje visit the boy na the detention, maka we had an information on Enugu. And last week, jere court. Enugu prison. Yes, Enugu prison. Now last week, jere court. So, and now Akụ Zion provide the lawyer naga the whole thing. So, but I'm trying to reach out to Akụ Zion, which I have reached out to him already. Okwukwe mumpa na munwa na nyanwa and the lawyer gaba. Obu na ikpachazie mme brief room Igbo. Ihe anyị kpatara and ebe okwu no. Maka na anyị nwa bụ Igbo youth, we are fully ready for it. All that no ya ga-eji weje Ebonyi State. We will storm Ebonyi State in thousands. So onye abebe okwu nogodo for now. Ndewo. Ikwugo everything on osi wee dị. Ka anyị na-ewezi anya mara ihe ga-apụta m, and I believe that at end Chisom ga-apụta, everything ga-do settled. I believe that. Thank you very much. Sir, ọ na-abụ sometimes post video unu, ọtụtụ ndị mmadụ na-ede m message na my inbox na comment section na ha chọrọ join this Igbo youth movement. So biko kedu otu ndị Igbo chọrọ join this movement, kedu na ha ga-esi join? Okay, ka ha ga-esi join nwaanyị wo nke bụ na ha ga-follow page m, because none of my page ka I na-emebe the adverts and everything mmadụ niile ma. So page m bụ Just 6 Ozobi. Ha follow the page. Abịa na the page, ana m ade post the Telegram handle. Telegram a ebe ndị Igbo niile nọ ya. Then abata na the Telegram, I post here WhatsApp group state gị join ya. Ọkụ na ka ga-esi bụrụ full member of it. Yes. So ụmụ Igbo, unu anụgo ife nwanne anyị nwoke kwuru. Ọ dị very necessary that onye ọbụla bụ onye Igbo bụ youth, both nwaanyị ma both nwoke, join this movement. All the tribe, both onwere ala iwa youth on all this ndị ofe mmanụ, ndị Hausa na ndị Yoruba, ha nwere their youth kwuo okwu, government ga-ama na ha kwuru okwu, federal government ga-ama na ha kwuru okwu, both all the governors mana why the best nke ndị Igbo dịka ife. So thank God that you have started this movement. So onye Igbo ọbụla ebe ọbụla ị nọ, I will tag his Facebook page on this post. Go and follow him, follow the instruction, follow the Telegram, follow the WhatsApp. Let's all the Igbo youth can we one voice. Igbo youth to stand there, let's stand. What do you mean? Ọbụna anyị Igbo ga-enwe Igbo youth to ga stand there. Then as ga wo ha kwuo okwu, governors, president amana ndị Igbo youth kwuo okwu. So thank you very much for watching this video. Thank you, sir, for coming. Thank you, sir.